ụmụ Igbo niile nọ n'obodo niile dị iche iche asị nka ngwa unu n'okwu gbasara akpọkuo dike gọvanọ Obiano Anambra steeti gọvanọ onye iwe na-ewe butue maka asụsụ ọsụlụ maka na ọkwa ife melụ edeji wee mee gịnị wee bee nwee onye nweta ozi a ya mee ka oluo ibi aka n'obodo niile ife nchọlụ ka mmee ka unu malụ bụ na Aguleri bụ obodo gọvanọ Obiano si na ya ebe a mụrụ ya o wee mesịa Chukwu wee sị gịnị na ọ ga-abụ gọvanọ Anambra steeti through pati ndị Igbo ọpụga onye ọbụla bụ onye ọpụga nwere symbol ọ na-represent ọpụga na-represent symbol ndị Igbo ọpụga na-represent symbol Biafra ndị Igbo ụmụnne m na ụmụnna m unu mana ofu nne na ofu nna na-amụ mana ọ bụrụ ofu Chineke Aguleri so n'obodo ga-abụ agụba n'ala Igbo agụla Aguleri nwere ama na onye ilo na-eme gịnị na-agụ nke a bụ eziokwu dị na ya Aguleri so na obodo na-ekwu eziokwu n'ala Igbo Aguleri so n'obodo ga-abụ ifesie ike a ga-afụlele onye Aguleri ga-eso na ndị ga-ewepụta atụmatụ ezigbo atụmatụ ndị Igbo ga-eji na-aga n'iru asụsụ gọvanọ Obiano sụlụ unu mana ebe nwoke ebe nwa na ebe atụ aka nne ya nọlị ya nne ya nọlị ya onye iwe na-ewe maka Obiano butue maka Aguleri bụ obodo amụlụ Obiano since nji wee gesia vidiyo Obiano gọvanọ Obiano bụ akpọkuo dike Your Excellency arụ juru m oyi okwu m mgbọsị ụtụtụ mụ na ndị Aguleri ekwukwanụ n'okwu gbasalụ asụsụ gọvanọ Obiano sụlụ bụ akpọkuo dike na ọ bụ na egbue onye Igbo ndị hate Fulanis akwa 500,000 naira before Obiano gọvanọ Obiano asụ asụsụ a Obiano maalụ na asụsụ a ọ sụrụ karịrị ya nke a bụ na eziokwu dị n'okwu a nnafe ekwu n'ụbọchị taa gọvanọ Obiano kpọkpọkọ dike mana okwu a sie n'ọnụ pụta ụmụnne m ọgbara n'aka maka na mmadụ Chukwu kelee ka ya asụnwuru ụdị asụsụ a
kedizi ife ji wee nwee ndị amị, ndị polisi, SSSS, intelligence n'obodo. Ife ji wee nwee ife a niile ọkwa ka mmadụ degbu na mmadụ ibe ya, onye ọbụla gbuolu mmadụ ibe ya egbu onye. Kedu ife kpata ndị obodo ọbụla ji wee nwee their traditional law, iwu ji obodo. Iwu ji obodo ma ị na-eje Muslim, ma ị na-eje Christian, ma igwe Christian, ma ị na-eme omenala, onye ọbụla gburu mmadụ iwu ka ọ bụ na a ga-egbu ya. There is no two ways about that. And achọrọ m ka m mee ka unu malụ na gọvanọ Obiano kwuchara okwu a wee kwuo na ndị igwe niile na ndị eze malụ maka okwu ọ na-ekwu. That means na ndị eze niile so na ndị kwadolu na ndị hate Fulanis ji AK-47 wee kpụrụ nama wee bata n'Igbo na-kidnap ụmụnne nwanyị, ụmụ agbọghọ underage, na-rape underage, na-ebu nwaanyị dị ime, na-ebu ụmụ ikolobịa, na-ebu ndị nne, na-ebu ndị nna, na-emebisi famụ ndị ogbenye na ndị Igbo anafa. Gọvanọ Obiano malụ na okwu ọ na-ekwu anụ na okwu o kwuru karịrị ya, mana malụnụ na ndị a nabinilu wee sị na alụ ga-akwụsị mee gọvanọ Obiano ji wee kwuo n'okwu a wee kwupụta ya ọpụta na vidiyo. Maka na mmadụ ọbụla Chukwu kelee ka ya asụnwuru ụda asụsụ a, asụsụ ọ sụrụ lụrụ alụ. Nyanwa malụ bụ Excellency Obiano malụ na asụsụ ọ sụrụ na o nwere obodo ọ na-eme exist, ụda asụsụ a kwesịrị ime gịnị exist. Mana ọ because na ndị a na chọrọ ka ibezolo ezopụta ife ewee yuzuo spiritually gọvanọ Obiano akpọkọ dike. Maka na ife ahụ kwuru o kwuru emebego exist, ezobulu ya ezo, mụ na unu amarọ a na-elu ụmụ ya, a na-ezu ekwulukwulukwulu before wee sie n'ọnụ wee pụta. Kedu ife kpatara na unu ama nje ndị na-eme omenala ije jekene gịnị, jekene ndị ichie ọjị, jekene ndị ichie na ife ahụ ezoro ezo apụta gị ife. Kedu ife kpatara na unu nwa bụ ndị Igbo, bụ ndị Biafra, ama nje ụka, bụ ndị na-eje ụka, jee na altar, jee Thanksgiving, na ife ahụ ezoro ezo apụta gị ife. O nwere ife a na-amụrụ ka a ga-eme n'ụwa ọsọsọ ọnwụ. Ife na-eme ka ngwa unu bụ na ife a unu kwuru gọvanọ Obiano akpọkọ dike pụtara kwuo na vidiyo agbara aka. Mgbagezienụ ntị, mụ na ndị Aguleri dị mma, mụ na ndị Aguleri ekwuo n'okwu a bụ ndị mụ na ba dị mma, bụ ndị Aguleri so ji wee bilu. Kedu ife ndị Aguleri na-respond to me? Fasin n'okwu a karịkwalụfa.
onye ka ndị wee kwuche okwu wee sị unu malụ na amalụ na Aguleri so na nnekwu obodo na Igbo. Aguleri so na ndị na-ajụ alụ. Aguleri so na ndị na-asị na alụ bụ alụ. Aguleri so na ndị ma ndị ada nọ na ya ma ndị duru nọ na ya anaghị atụ egwu ikwu eziokwu. And onwere onye ma ala Aguleri asị obodo na-anabata alụ na befa. Ngwa mụ na ndị Aguleri na-ekwu fa wee sị mụ na ndị yutu fa na-apịkọ na fa na-agwa onwe fa okwu one by one maka na agwa m unu n'okwu nkwubulu mbụ wee sị unu na anyị Igbo ọ ga-abụ onwe okwu nwoke kwuru karịrị anụ ndị okenye wee sụọ anya wee sị kama okwu okwulu ya eri isi ya ọ pụtakwa okwukwa na ife okwuru ife ahụ o ji ọnụ ya kwu n'okpuru ọzọ. Ndị Aguleri mụ na ba na-akpa mere ka mmalụ na asụsụ nwanne bụ nwoke sụrụ bukwelu nwanne anyị nwoke maka na ọ bụrụ na akụzieli ya ọmụta o nwere ike ọkazi anyị wee dị active maka na ọ bụrụ na mmadụ emere mistake ọ yara ama. Ụmụ Aguleri niile mụ na fa kwuru okwu o nwere onye compromise n'okwu ya onye ọbụla condemnable dawa asụsụ gọvanọ Obiano bụ Okeosisi sụrụ. Ndị niile mụ na fa kwuru okwu sịrị ọ na-asụ ụdị asụsụ a without a consult ndị befa maka na ife ọbụla bụ okwu obodo ọ na-etinye ọnụ ọ ga-consult bụ ndị duru ndị Aguleri ka ọ dabụ n'echi asị na gọvanọ si Aguleri nekwa okwu okotalụ ndị Aguleri. Ụmụnne m Aguleri niile condemnable ya bụ asụsụ gọvanọ sụrụ ka ọ ga-abụ onye fụ onye Aguleri ka ọ rasị na gọvanọ Obiano na nwanne ya nwoke ọ nwanne ya nwoke mana ife niile mụ na fa kwuru okwu sịrị na ba ya eme meeting ka aka ọlụa nya to attention ka ọ nachi ya azụ na TV na vidio wee sịkwazi na ife ahụ o kwuru na o kwuru ọzọ. Ana m agwa unu na-ekwu unu nkwa na ya bụ asụsụ gọvanọ Obiano sụrụ bụ egbe dike bụ alụ ka ọ bụ n'ala Igbo. Okwu dị mma na-asọrọ anya ndị Aguleri niile mere ka nghọta na ndị Fulanis na kwuluvanava ananava na anụ ogode na ya luo taa na fa chevi bata na ya ma ndị Anam na fasa anụ nyawa ọgụ kedụzi ka gọvanọ Obiano na obugodu na-edunyeri edunye na obugodu na etiri egbe n'onu na ọ kwesịrị ịsịba na Aguleri nwere ibe na eri nwee ibe na ajụ. So nwee na-eme ka unu ghọta maka na ọ ga-abụ ife mee o nwere ka m si eje ije nwee jee ije odo na o nwere onye mụ na ya fụrụ anya n'ova telefon ndị Aguleri mụ na bakwuru okwu luchalụ tati o nwere ofu onye n'ime tati a na condemnable
asụsụ gọvanọ Obiano sụrụ. Ngwa achọrọ m ka m metụkwala unu aka ka unu malụ na oge gọvanọ Obiano batalụ as a gọvanọ, kidnappers juru na Anambra steeti. Kidnappers na-eme exist nke bụ na fatufusiri ma ndị Anambra niile, ndị nọ Lagos egwu anaghị ekwe na tabe nnava, anaghịzi ekwu maka ndị na-enye nsị, ndị poison na ndị a na-ayazi mgbe gọvanọ Obiano batalụ bụ kidnappers. Ndị nọ Europe onwerezi na-anata, ndị na-Arab onwerezi na-anatanụ Anambra, ndị na America onwerezi na-anatanụ. Ọkwa na eziokwu maka na gọvanọ Obiano ka dị neutral. Ndị het Fulanis abịabere ya nso, culture o si na ya ka ya na-arụ nọdụ ya na mmụọ. Ife dị njọ na-adị ya njọ, ọkwa ka o ji wee tie iwu ka ọ batalụ wee sị na onye ọbụla maọbụ nwoke maọbụ nwaanyị enwudelụ kidnapụrụ mmadụ na a ga-egbu ihe na ndụ, jee ebe nne ya kpọọ be nne ya ọkụ, maka na nne ya na nne ya supozuru ịma na nwa na-eme gịnị, na-ekidnapụ mmadụ. Kedu ife kpata o ji tie iwu a? Ọkwa maka na gọvanọ Obiano maalụ na ajọ ife bụ ajọ ife. Ngwa chekizianụ ka unu malụ na kidnappers bụ ndị Igbo na-ekidnapụ ndị Igbo. Gọvanọ Obiano chụrụfa, chụọ fa, kwụsịa. Ndị nọ Lagos wee nwee ikidna anata, ndị n'obodo oyibo wee nwee ikidna anata, na-abụ nneba na-abụ nnaba na-abụ ụmụnne fa. Ọkwa na eziokwu kedụzi ife kpata na gọvanọ Obiano eyuzu ọzi that spirit ya nwa o ji asọ ajọ ife? That spirit ya nwa ajọ ife ji atị ya anya alụ, wee sị na onye ọbụla bụ onye Awụsa chi efi wee baa na fam onye Igbo mebie nya, si nwụdị egbuo efi ya gbuo onye ahụ. Yes, kedu ife kpatara na o mere ya? Kedu ife kpatara na gọvanọ Obiano asụrọzi maka na the same ndị Fulanis na-achị efi bakwụzi into kidnapping ndị Igbo na ọzọ eme na Igbo na Anambra steeti, enwezikwa na-eme n'ebe ọzọ mana na Anambra steeti. Kedu ife kpatara na gọvanọ Obiano was that ofu okwu ọnwa wee sị na enwude onye ugwu na-achị efi kidnapụrụ onye Igbo na a ga-egbu na ndụ, gbuo efi niile. O wee bụrụ unu disen Obiano na ka unu ga-eji ma na ife mere na-agbara aka. Ife unu kwuru okwulu gosi na maka na o kwucha wee kwuo na ọ bụrụ sọsọ ya na ndị eze niile na-pretend na ba amadi ibe na-emenụ. Unu anụgonu na o kwuru ọ sụrụ ya n'asụsụ na ndị eze niile na ba dị aware. Ụmụnne m, onye nweta ozi a ma ndị Aguleri m na ba dị mma, gbanụ mbọ ka o ruo excellency Obiano aka, maka na ife a na-emenụ n'ụbọchị tata ka
Ọhamadike bụ Nnamdi Kanu na-eti n'ụtụtụ, na-eti n'efifie, na-eti na mgbede, na-eti n'anyasị. Unu afụgie na ife a ka ọ ga-abụ unu fụsịa, unu amalụ na Ọhamadike Nnamdi Kanu na ife ọ na-azọ ka anyị nwere onwe anyị bụ ife ziri ezi. Ndị ugwu anyị enwekwuzila ugwu bịakwa nwere ana Igbo mgbede na-enyi enu. Ndị ugwu a ga-enwekwazilụ North bụ ndị Fulanis bịakwazịa nwekwara ana Igbo na-enyi enu. Ọnya ka m ji wee sị unu ndị Aguleri malụ na ife nwanne bụ nwoke melụ bụ Your Excellency Akpọkuodike Obiano na ife o melụ asụsụ osụlụ fa condemnable ya wee kwuo na ọ jọlụ njọ karịa nkakwu n'isi. Ibe nji na-eme ozi a ka ọ ga-abụ onye nweta ya ka ọ tụọla ibie nkata etogo akpali ya. Ndị ọha na eze machalụnụ maka ya, maka na ọ bụrụ na gọvanọ bifo sụọ asụsụ a, ndị ọha na eze niile kwekọrịta na ya na okedizi onye ga-ekwunu. Your Excellency, ana m ayọ gị na-ekpele gị na chi ya azụ gbafa bụ ndị ziri inu na ịbịara imegide ụmụnne gị na ịbịara imegide ndị na-achị na ndị na-achị nwere dị aka ọchọ nwee ife ba na-eri, nwee ife ba nara eri na asụsụ anyị so na ife ahụ ikwuru na kama ife ikwu n'ọnụ ya egbu na ihe ekwukwa na ife ikwu na ikwu ọsọ na chi ya azụ ka ikwugharịa na ife ikwu na ikwu ọsọ. Mgbe wekwala ofu aka wee na-asị unu afụgo na sacrifice Ọhamadike bụ Nnamdi Kanu na-emelụ ndị Igbo ndị Biafra niile ebe ọbụla fanọ, na ọ bụrụ mbọ ọ na-agbalụ onwe ya, na mbọ ọ na-agbalụ the whole of ndị Igbo niile maka ife a na-eme n'ụbọchị tata. Ọkwa achụkata nwa ogbenye achụnye ya ebe dị mma. Ndị ichie na ọzọ sịrị achụkata nwa ogbenye achụnye ya ebe dị mma. Ife a ndị ugwu na-akpa n'aka aba ji abịa. Onye ọbụla na-eri ọghọrị ka o wee bụrụ na ọ sọpọtụrụ ndị ugwu na alụmanụ na na-achọ ịlụ ndị Igbo. Ọmandukwala onye anwa mma na Eke, ọmandukwala onye anwa mma na Afọ, ọmandukwala onye anwa mma na Oye, ọmandukwala onye anwa mma na Eke, ọmandukwala onye anwa mma na Nkwọ. Ise abịara n'ụbọchị na-anọ. Onye ọbụla chọrọ ịjụ m ajụjụ na mmadụ ezoro ezo na kpọọ mụ 0058 424 16
2211. Onye ọbụla ga-abụ okwusie okwu ozo onwe ya ezo unu ama na onye anwa bụ alụ esoro mbụla alụ ekwu na ibe mmadụ metalụ ara egbu m nọ nke m metara ya egbu m ọmụ bụ Okeosisi Venezuela ekerekwa m unu Igbo ga-adị dịka echiechara agwụrụ agwụ onye ọbụla bụ onye Igbo onye ọbụla bụ onye Biafra enwere ọzọ onye a ga-eluz onye ọbụla bụ onye Biafra dị mkpa olesi m nke onye metazil enwere isi ekwuru ya